Ogene achalugo nwanyị ọma m, ada na-eri ụkwụ anụ, asa nwa m, ọmalịcha nwa m, nwa ọma yiri igolo, ugegbe m, nwanyị ọma amụrụ amụ, ugo nwanyị m, ugo eze, obi dị ya, ọmụma asa ahụ, ọlaedo m, ụdara mmicha m, mmiri mma m, ọgwụ ọbara m, mmanụ aṅụ nke mmụnwa, ncha nkọta m ji achọ mma,